because only nweta this video ka ba metụ maka na share button ngo ịghọtago achọ ka m gwa gị ebe problem Ebuka Obi nwanne anyị nwoke bidoro n'ihu akwụkwọ ka m gwa gị ife wo the actual problem ụfọdụ ụmụnne anyị ndị anya ukwu ndị ọchọnganoko ndị ife ọma na-emelụ mmadụ na-atakasị anya ndị ahụ eji anya afụ ebe ife ọma melu nwanne ha ndị bring down syndrome na-enye nsogbu ndị onye gburu beye esi ụlọ ya ọkụ na-enye nsogbu ị ka na-eche ebe nsogbu ahụ bidoro ọkwọ n'ihu akwụkwọ ka ọ nọ wee mee ọkwọ n'ihu akwụkwọ ka ọ nọ wee mee ebe problem nwanne anyị nwoke Ebuka Obi bidoro ebe problem ndị Zion ministry bidoro before ife ahụ eme onwere onye pay much attention to ebe Ebuka Obi nọ ịghọtago before that thing eme n'iru akwụkwọ onwere onye pay much attention to ebe Ebuka Obi nọ nobody even want to care about into activities yes si wedo onwe onye chọrọ ime ụmụnna ya chọrọ ịma until that fateful day enwelu breaking news na Facebook ke breaking news dị fa na ndị Zion ministry American branch wetara 1,080,000,000 for ibugharị Zion ministry from Lagos to Imo State. Facebook wee gbalie ụzọ bua Matayas ha waja ha Kelechi TV ha agbara nze nke Nigeria ha agbara nze nke Nigeria ha wee wuo calculator wee pekata ga mbụ ndị omenala bụ ụzọ eziokwu wee pekata ga epia ya ihu epia ya azụ epia ya ihu epia ya azụ apịtaghị ga ife hafiru obele nwa ka eweche ga tii n'aka ha chịkọtara maka ego a onwe ife ha chetara maka ego a that day ka ọgụ na mgba bidoro that day ka ha declare ọgụ n'ebe Ebuka Obi nọ ịghọtago ha bụrụ ụzọ question wa kelee ife ji wee weta ego a ewetara ego a ka e wee megono nwaanyị na-ewepụta ha ego a ka e wee rụọ factory n'ala Igbo ha question gide fụ na ndị a na-ekwestion enweghị any answer ha na-enye ha na-awụghọ na ya ewuru n'ego a nye daadị ife ọ chọrọ iji ego a ya were ego a wee mee ha wee bugharịa dị attacking machine to ebe Ebuka Obi nọ. That day was the beginning of ife a na-eme n'ihu akwụkwọ today. Before ha nụ ụda 1,040,000,000 onwe n'ime ha ịfụrụ Zion na-eje eje ha achọghị ịma Zion na-ana ha achọghị ịma until that fateful day the sound of 1,040,000,080,000,000 capable of a drag onye ilo from anywhere. I'm telling you today, Kemara, the sound of that money, the noise of that money, the capable of a water onye ilo from nowhere. You got to go. That is the beginning of Nsogbu in Afuna Zion ministry today. But I want to tell you, Munai, a guy here water. It's for developmental project. Obo na Zion Badatakwa Imo State. Eya fukwa. No development. No part of development. Butu onu. Okwe tiwe na ega ahụ n'ọlụ. Etiwe na ega ahụ n'ọlụ. Amana Diego danota. Amana Diego ahego ụmụazị. Ndị Zion na USA branch ha mụrụ aka emu wee tụọ the money. Ha mụrụ aka emu wee tụọ dị iche. Dị iche dara gbawara na nda ewo na calculator pikata ego a etu esi wee pie ego COS ka eji wee na-apịa ego a etu a ndị mmadụ si wee picha ego COS a ọ na-agbaka ndị mmadụ isi etu a ka esi wee picha 1,080,000,000 a ọ na-agbaka ndị mmadụ isi. Since that day people ndị mmadụ are comprehensible this morning wopụ n'anya n'ego ahụ
wopụ na anya na that money, wopụ na anya na that money, forget ya and that money, forget ya and that money. Ega ha bago no bago, and they even at the money because ega ha bago no all. If you was it to do, sit back and relax. Oga abachalo sa go mile. Oga posi result. If you ife age 1 billion, 80 million now, well, Sunny Imo State. Hey, what I go? Hey, what I go? Okay, if you see the money, you will want to get water, yeah. You want to get how was no easy. Ogone umunne onye to kamona put together with water. Ega how was no easy. Hey, what I go? If a balaba go. Hey, what I go? If a balaba, how bago? Eh? Bianu to reality that that money has come to Zion and they got na will ne bidolo. Hey, what na? Maka BP. Hey, what I go? Maka BP. Maka heart attack. Na ọrịa ndị ọrịa ngwurikus ndị ọzọ niile agwara ya agwa ịma na ife nwa onye ọfụ and nyo ofu ekwuo m ekwupụkwana m nke abalị ahụ ka ọdụm